Ndewo, aha m bụ Ijeọma Akụbue, onye na-ewetara gị nkụzi Igbo. Taa anyị ga-eme conjunctions, njikọokwu, conjunctions. Okay? And bụ na. Obi na Ada ga-abịa echi. Obi and Ada will come tomorrow. Obi na Ada ga-abịa echi. But, mana, or ma. Obi ga-abịa echi, mana Ada ga-abịa nwanne echi. Obi will come tomorrow, but Ada will come the day after tomorrow. Obi ga-abịa echi, mana Ada ga-abịa nwanne echi. Yet, ma. M nyere ya osikapa, ma agụụ ka na-agụ ya. I gave him rice, yet he is still hungry. M nyere ya osikapa, ma agụụ ka na-agụ ya. Sorry, I forgot to put a comma. I gave him rice, yet he is still hungry. M nyere ya osikapa, ma agụụ ka na-agụ ya. As, while, or when is ka in Igbo. Ọ bịara ka m na-apụ. He came as I was leaving. Ọ bịara ka m na-apụ. He came while I was leaving. Ọ bịara ka m na-apụ. He came when I was leaving. Or is maọbụ. You're just making a statement. Biko nye m osikapa maọbụ agwa. Please give me. All right, I have written this the other way around. Osikapa is rice. Please give me rice or beans. Okay, rice, osikapa. Just note, rice is osikapa while beans is agwa. I've written it the other way around in the English, but osikapa is rice. Okay, osikapa is rice, agwa beans. Biko nye m osikapa maọbụ agwa. Please give me rice or beans. If you're asking a question, it becomes kobo. Kobo. Ị chọrọ osikapa kobo agwa? Do you want rice or beans? Yeah, this time around I wrote it in the correct order. Ị chọrọ osikapa kobo agwa? Do you want rice or beans? Before, tupu. M chọrọ iri nri tupu m gaa ọrụ. I want to eat before I go to work. M chọrọ iri nri tupu m gaa ọrụ. I want to eat before I go to work. Because or since, maka. So this is like giving a reason for something. Ọ bịara ọsịsọ maka mkpọrọ ya. He came quickly because I called him. He came quickly since I called him. Ọ bịara ọsịsọ maka mkpọrọ ya. As soon as, ozugbo. Ọ bịara ozugbo m pụrụ. She came as soon as I left. Ọ bịara ozugbo m pụrụ. Unless, belụsọ ma. Ọ gaghị abịa belụsọ ma ị kpọrọ ya. She will not come unless you call her. Ọ gaghị abịa belụsọ ma ị kpọrọ ya. Hello? If you want online Igbo lessons, you can join us in the bootcamp. Visit igbostudy.com/group-coaching to find out how to join. Ngwanu kodi o igbostudy.com/group-coaching. Kodi na asokwa Igbo.